nnọọ ọzọ na Igbo Amaka ọ na nọ gwa kenere ndị be anyị. Okay, ndị anyị ekelego m afọ m bụ Mbadiwe Chinedu. Mbadiwe? Yes, Mbadiwe. Ọ nwanne Ozumba Mbadiwe? Mba. Ọ bụghị anyị Ozumba Mbadiwe. Abụ m onye Ebonyi steeti. Ebonyi steeti. Yeah, so ebe a otisa afọ ọsọfụ m dị ebe a ka anyị na-manage. Ọ manage ka anyị na-emekwa. Ọ dị mma. Isi nnọọ Ebonyi steeti bịaba Lagos. Kedu ihe kpalitere mmụọ iji wee sị mba ka hapụta na Ebonyi steeti ka m bịaba Lagos? Okay, ihe mere ya na mgbe m bịara Lagos, abịara m through my brother. So ịma then mmadụ nọ na village sef mana other people nọ na Lagos. So gị nwa nọ na village ị ga-feeling ịnọ na bush, ịnọ na dịka champion. Yes, if you feel that the world that didn't exist except ịbata na place like Lagos. So ịbata na Lagos somehow na that ma this world of Kalina village. Many things na-eme na dị. Ọ bụ ife dị iche na ọ bụ eki na capital bi. Then ihe nji bana into this gadget now because my brother na-elekwa ya but ọ nọ into phone parts. So mgbe m gbakwa na Lagos, m na-agakwa school, so dịdị mma ọ na-atụfụ. But ị dị na Lagos na-aga school. Sharp. So like on Friday, Saturday, after school, Saturday, I'm na shop. I call my brother for like that. So when we to secondary school, so you as a boy, you gonna they make it business before we gonna have there. I want to do my first before was school because in my 2 hours did not school to go okay. Madu be need to go with the supporting 7 that. So that's one year really try young get. So I'm feeling did I go with my brother for some years. So I'm gonna go about this gadget and technology. So we check is in I'm gonna video listening car because I'm a Mayan car. No, how many years experience? Like 6 years. 6 years. Yes, as of then. As of then. Yes. Guys, ni ịbata Lagos. Ị na-agbakwa mbọ na-etinye aka ebe a mara nke ka tupu ị bịa setụlụ nọ na ka m tinye aka ka ntara ya lọkụ na nke a oge ahụ na-aga skuul kedu ihe dị gị n'obi si ọ bụ na ngacha skuul mebi ngacha pụta ga-abụ medical doctor ma ọ kedu ihe dị gị n'obi si ihe ahụ m chọrọ ịmụ na ngacha ka ihe dị gị n'obi mgba ihe dị gị n'obi there kwa akwa about technology plus aba iwu mgbe na-aga space ka echọpụgo computer science, yes. Science about technology, that computer science. Because then, remember that for now, I'm not going on a village. Where I'm na go like lawyer, artist, yes. So, need more genius, yes, because as of then on a village, yeah, basically yourself, genius about basically. So remember that in Lagos, that mindset they change. So every time is not anything about technology like phones. So now going to battle the Ibansi technology foods. Actually, but Lagos mindset has changed. Can you change the mindset? So you change the mindset. Who before that? I know with my brother. So you change the mindset. My brother so you change the mindset because I'm not my own school. I'm not shop. Somewhere in a shop, we are as well. Sometimes I don't have as well. So we go down idea and everything we just stand there with that feel. So all that thing alone, change the mindset. Wow, so only put a business. Each you make something, how come you make money and get the so about I got the below maybe business where I there part. So on that thing alone, on bring it this down. So I come bring it higher. The more I believe that every businessman they make, every business will go all depend on what you presented the business or what you make the business. Because I'm not mad they rent a shop now. Mad rent a shop like for instance, long I rent the shop 500,000. For yeah, who do 500,000 for first year, second year, and that 500,000 for that rent. So that yeah alone go to go do that. Oh yeah, they wait to go na the shop. Now what?
So every business like onye na-ele akwa, onye na-ele phone, onye na-ele anything ọ na-ele, onye adịghị make profit there. 2 years onye ahụ kwụsịla to the business. Because anything na-enye gị ego na every business ego na-amata. Yeah, so all depend the location where operate. So also, yes, My location and strategy they use. nke me. You want to look it up, young boy. Ọ bịa na magos ni. Klotis wee hụta na ihe gbasatara phone, teknọlọji na ihe ọgbara ọhụụ si emetụta azụmahịa ndị Igbo, otu o si emetụta ịtụ mgbere ahịa, na otu o si emetụta akọ na uche ndị na-etolite ndị youth ugbu a. Kana ma na Igbo otu ihe dị Igbo abụ otu ọ dị ugbo ka anyị nọ na village, ihe agbanwego. So otu a dụ abụọ nọ n'ime azụmahịa teknọlọji ugbu a. From you as the insider, ịmụta o si aga, ka otu Igbo esi eche na otu a o si metụta azụmahịa na otu ihe si aga n'ihu ugbu a na ube you. So long, you only people there now that this world land, everything is about technology. Because more, I believe that the next like 5 or 10 years, I can change everything to technology. So, come on, it will take AI. From AI now, it will take a robot as well. So, very soon, everything I about technology. When you use technology in the mayor, everything is more easy. The youth to learn, they use technology. Or when they use that for the wrong ways. Or when they believe now, say they use the technology for pleasure, or when they use it for business, or when they use it for a lot more technology, the more about that, oh, yeah, advanced more than that. So, when can they know that I go protect right to like Facebook now, TikTok, and YouTube, and Facebook, or there, then use creative technology as well. You understand? So, all this, make content creators, they put fire like YouTube, you can with the views, and from there, you can the economy. So, another side of the third technology aspect now, we can make as well, in a way like phones, in a way like accessories, like the chargers and the rest for that. And then look at phone itself. So, in a look at phone as well. Go for another phone as well. The no bigger is feature computer access. But we can type. So, me too, you feel that. Hey, look at phone as well, about technology itself. So, technology now, I for in many ways. Yeah, but na chikota oge ikwu na technology na-apụtago wee AI, wee advance AI na ndị otu ya. Iche na ndị itu anyị ugbu a dị njikere maka isi na 5 years or 10 years bụ ihe otu ọ dị ugbu a kịta sịrị ọ ka na-amụ amụ. So iche na ndị itu ugbu a dị njikere maka anyị abụọ dị n'ihu na-abịa abịa dịka otu metụtara technology. As of now in this country now, all due to the government at their airport. That's why most of the youth now meaning that the way they make it go faster, going too further. So, and in most youth now, they misuse of that opportunity. So, I believe that in the next 5 years now, the youth got share about technology, like, yes, like, Yeah, na kona haita ben chikirota. yes, I didn't take it now because everybody na cho otogesi boutique na kana de go boutique se pa go boutique na at age of 20 years in na dey china do tickets for like 5 million or 10 million. So now our youths now yeah, they make the it's about that technology. They own are the fast way to make money online. And the fast way to make money online is into fraud. That are into fraud. And they may misuse of that technology aspect of. And here they make nobody that for the Nigeria the backup. A little they'll be a job. Like here, go make us fire because no, but the way all online like all my do school now, but school now we calling out anything they go to school now maybe it gave me an all that you all down yeah that a fraud now
yahoo or that kind of say. So go make us as well. And the youth now all time for that technology aspect. The technology aspect I will pattern for that front side. Ego now go sit the such a because real I made in a maple car or I made a car or the car my whole life I'll be different. I want that time for slowing down and making money. So everybody that does it, you walk a paper, I come back. I will not train with that chip in that shop again. So every morning, all of the jam markets, every shop mulo ba KME complex kind of a KME complex, a jam market, bus cover. So my shop number there B20. Who know actually with tagging at social media, actually get up to do 1 or 2 business. Can do social media, the Facebook, Rich B. Yes, I have Rich B. Chibi there. Now Rich B is the spelling in the word RECHIBEE. So now yes, TikTok for Rich D blog. That's one they make PM. Igbo Amaka. Lemon bona mo zonga hat. Eba mraya ga henjia. Yop iki. Ikasi. Sebia non na yiki chike tai matapramaka. Teknuzu the gọọmenti na-achị anyị nakwa ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa na-etolite etolite ndị yuutu na-achọ itinye aka n'ego mbute ọ sị mba siwepụ aka n'ego mbute maka na ọ bụrụ ife ọma ka anyị ji nwayọọ chụwa anya abịa ife maka na o ji nwayọọ abịa rụọ mgba ka debe ebe anụwa bọsị nka ka anyị chụọ n'owere nchi abụ m nwanne gị nwoke Machukwu Bụsị ka agọzie chi agọzie mmadụ ikpe ya gaziere gị